Wesi na ha Igbo anyị. Na ọ bụ na nwanne ha. Kedu si na Igbo na ya? Ndị Fulani. On jidelu n'ime ọfịa. Si na ha Igbo anyị na ọ bụ na nwanne ha nwoke apụta. Na-ejidego nwanne ha nwoke kụọ ya nkụ. Asị m yipụ akwa ma sị ya dị na ya. Ọ jụsụ na ọma mme kama ọ ya emekwa esi gbuo ya. Mgbe aka ejizigo ntezie mma. Bitebazie ya. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ. Ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM. Aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si na obodo Amansi nke nọ n'ime okpuru ọchịchị Awka North na steeti Anambra wee nweta, bụ ihe onyonyo na-egosi nwata nwaanyị a onye kasị n'aka ndị ntọ ndị ugwu bụ ndị tọrọ ya na ụmụnne ya abụọ ndị ọzọ wee mechaa wee gbuo otu nke nwoke egbu. Kedu ka ya bụ ihe si wee mee dịka nwata nwaanyị a onye kọwara onwe ya dịka Ugochi Augustine si wee kọwaa? Ọ sị na ha gara n'obodo Ọba na ya bụ steeti Anambra n'ụbọchị Tọzdee wee nọrọ ebe ahụ ruo ụbọchị Fraịde. Ọ sị na dịka ha si ebe ahụ wee na-ala ụbọchị Fraịde, ha wee gawa pụta n'ụzọ na-agbata Ebenebe na Mgbakwu. Ọ sị na ndị ugwu ndị Fulani akwụsị ha ebe ahụ. Ha wee nọrọ ebe ahụ wee jide ha bụ ụmụ nwaanyị abụọ wee zie nke nwoke ozi si ya were ụgbọ ọgbatumtum ya gaa gotere ha siga na anwụrụ ike bụ Igbo. Nke nwoke ewere n'ụgbọ ọgbatumtum wee gbapụ gaa zụta ya bụ ihe wee wechietakwara ha ebe ahụ. Nke nwaanyị asị na ọzọ ebe ahụ ka edowere ya bụ ụgbọ ọgbatumtum ha napụrụ ya wee dowe ebe ahụ. Ha bute akpa ha wee kpọrọ ha banyewezie ime ọhịa. O wee sị na dịka ha nọ na ya bụ ime ọhịa kamgbe ụbọchị Fraịde ahụ ka a kpọwara ezinụlọ ha sisi chọwa ego. Ndị ezinụlọ ha agbagharịwa chọwa ego, mana mgbe nsogbu ha nwere bidoro bụ mgbe ezinụlọ ha si na ha achọtala ego. Ndị ugwu bụ ndị omekome ahụ wee gwanụ ha ebe a ga-ebute ego. Ha sị na mmadụ abụọ n'ime ndị ugwu ahụ apụọ ka ha gaa nata ya bụ ego ezinụlọ ha butere, mana dịka ha pụrụ na ọ bụzi ofu onye bụ ihe mechara wee were ọsọ wee gbachieta azụ si na n'ọkwa ezinụlọ unu agala kpọrọ ndị uwe ojii bịa na ejidela otu nwanne ya nwoke bụ onye ugwu, na maka ya na ọ gaghị ahapụ unu. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ma ya bụ akụkọ nke nwata nwaanyị a kọrọ o toro ogologo, ma ọ ga-aka mma ka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nwata nwaanyị a dịka o ji ọnụ ya wee kọọ ihe ya na ụmụnne ya ji anya ha wee hụ n'aka ndị ugwu bụ ndị ntọ ndị tọrọ ha. Ma ya bụ ihe onyonyo dịka o si wee dị njọ n'anya n'ihi ozu mmadụ n'ebe ahụ, anyị ga-emechi akụkụ ya bụ ihe onyonyo emechi. Mana ọ bụrụ na ị chọrọ ịhụ ya ka o si wee dị, bụ ma nke gosiri ozu mmadụ, aga m etinye link WhatsApp chanel anyị na ngalaba okwu ihe onyonyo abụ comment section, ka ọ ga-abụ ịkpa ya bụ link aka obube gị na WhatsApp ebe ị ga-anọ wee hụ ya bụ ihe onyonyo otu o si dị. Ịbakwana na WhatsApp bịara m folo ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ niile ndị dị otu ahụ ndị anyị na-etinye na WhatsApp chanel bụ ndị na-anaghị apụtanwu n'iru akwụkwọ efere mba ụwa otu a. Ya mere, a sịla na Solex sị kama lere onyonyo ya. Because situation kita benar. Ayah recover kita boy. Ayah mau tengok this boy. Takut. Ayah mau tengok this boy. Dia jadi one dia jadi. Ayah mau tengok this boy now. Yeah, wo. Off ya. Ayah mau tengok the boy now. And dia buana the boy ibu already. Coba channel ni the boy. Dia buana the boy already. So yeah. We about to. Ayah nak charge book the boy. Reporting from Aguna Chemba. Balance of most banga, the village was banga. Do what we do. No,
Ugochi Augustine. Nwere ike ngwa anyị ebe ị nọ ya? Anọ m Amansi. Okay. Kedu ihe mere iji nọrọ Amansi? Anyị gara Ọba on Thursday. Wee na-anata on Friday. Pụta n'ụzọ okere mgbakọ na Benebe. So ndị Fulani wee jide anyị. Wee sị anyị kwụsị. Ha wee sị anyị je gote siga na Igbo na Ụtaba. Kedu onye asị eje gote siga? Iman na gara Facebook afọ ya? Emmanuel. Okay. O wee sị ya je gote siga. O buru meshin gawakwa Benebe iji gotecha dị siga pụta. Anala meshin ya. Paaki ya na one container dị ebe ahụ. Kedu na-alịa meshin ya? Ndị Fulani. Pala akpa anyị. Si anyị sobe ha. Anyị sogidezie ha. Wee bata n'ọhịa. Ọhịa akpa anyị bịa ya makwa ebe ọgwụ. Anyị amala ebe ọ. So wee sị anyị nye anyị fon. Si anyị kpọba ndị be anyị. Not 10 million life anyị. Since Friday ahụ. Unu nọ na? Anyị dị ụtọ. Okay. Since Friday ahụ ka anyị ji emekọ. So orute on Saturday n'ụtụtụ. Wee sị na wee kpọọ ha sị ha bịa para ego na anyị emego arrangement ya. Because gave us a pala ego. On Saturday. On Saturday. Okay. I wee pụọ n'ụtụtụ around that time level iji pata dị ego. Onye isi fa otu ofu nwa ọrịa soro. So nọkọtazie ebe mgbede onye isi fa gbara ọsọ bịa baba mba si ọkwa na ha gbara anyị eme n'ihe ọjọọ anyị akpọrọ polisi. Anyị na-asị na ya kpọọ polisi na ya amaghọ na ndị be anyị kpọrọ polisi. Wee sị na ha yigbu anyị na ọ bụ na nwanne ha ndị Fulani jidere unu n'ime ọfịa. Si na ha yigbu anyị na ọ bụ na nwanne ha nwoke apụtara na ejidego nwanne ha nwoke kụọ ya nkụ. So ha wee sị na ha yigbu anyị. Anyị na-ayọ ha sinsi ahụ anyị na-akpọkwa kọ na-agba ndị ji nwanne ha nwoke ha hapụ nwanne ha nwoke na ha sị na ọ bụ na ha hapụ nwanne ha nwoke na ha yigbu anyị. Ọrụ aka anyị na-emezi sinsi bifo fon anyị wee nyụọ na mgbede Satọde ahụ. Ha wee wetakwa batrị ọzọ tii anyị mebikwa kọlụ Sọnde. Anyị na-akpọ ha makọtara akpọrọ anyị klọs ọ mmiri pụtakwa. Anyị amadị sinsi ahụ anyị ji bịa n'ime ọhịa anyị amadị ebe ahụ. Particular place ekidnap na ọfịa side ebe ọ Ọfịa Mgbakwu ya ma bụ onye ma na ọfịa Mgbakwu ka anyị nọ ya. Okay. So afọ onye ma na ọfịa Mgbakwu ya? Emmanuel. Okay, Emmanuel. So wee kpọọ anyị wee pụta ebe a yesterday wee fụ one man one type of one wee sị ya na-ekwukwa n'okwu na okwu na anyị igbu ya. Wee zie dị m anya je gote siga na Ụtaba. Dị m wee je gotecha siga wee pụta ha kpọrọkwa anyị na shit ahụ bịakwa na ya ebe a. And by then fon anyị na krọskwa mmiri n'ọrụ. Krọskwa mmiri na ịkwa na ebe a. And fon anyị go ha repụ nwanne m nwaanyị repụkwo mmụọ. So ha ka ọ pụtara tata anụwa anyị wee na-asị ha nye anyị fon ka anyị wee kpọọ ndị be anyị ka ha wetara ha ego. Ha wee sị not 20 million ọ bụzi 10 million. Ndị Fulani not 20 million ọ bụzi. Onye na-asụ Igbo n'ime ba? Ha da n'Igbo ha da asụ Igbo. Not 20 million ka ha chọzị na ọ bụrụ 10 million. Fon ahụ ha wee sị na fon anyị go na ha ya ejecha jee wee pụta nọkọtazi fa na-atọ wee lahụ ụlọ. Emmanuel wee sị anyị mmanụ nwampa ọgada wee pụta kwụsị n'ihu ebe a. Anyị wee sị anyị were ikpere gara anyị were ikpere na-aga rute na ọda akpa asa dị na anyị were mma pịaba ya. Were mma pịaba Emmanuel. Eburu ụzọ were mma gbuo ya n'ihu ebe ahụ. Wee sị anyị were ikpere gagide krọs ọ mmiri achọcha nwanne m nwaanyị ha afụrụ ya ha ncha wee soro anyị wee sị na ha yi egbu Emmanuel. Ndị onye sị na ha egbu Emmanuel ya? Ndị Fulani. Anyị wee krọs ọ mmiri wee sị ha sị anyị laa ya ada asị m yipụ akwa m asị ya dị na ya m ọ jụsị na ọma mme kama ọ ya emekwa esi gbuo ya. Mgbe aka ejizi wetezie mma butebazie ya. Wetezie mma butobe onye ọnya? Emmanuel. Ndị butobere ya? Ndị Fulani. Wetezie mma butobe ya? So mezi gịnị nwe gị mezie gịnị dị? Ha wee sị mụ chịrị akpụkwụ m n'aka ha sị m nakwa m na-ezi nsị ahịa asị m gbaba ọsọ gbaa mgbazi ọsọ na izi n'ime mmiri akra ka egbe onye isi asị ha gbara m egbe ha gbarazie ọsọ dafezie ụzọ. Onye isi ndị one dị ya? Onye isi ndị Fulani wee gbarazie ọsọ dafe ụzọ ha si wee kpọrọ anyị wee bịa aja mụ a wee gbazie ọsọ wee pụta ụzọ Amansi. Bata ebe a nọ mee ya ahụ ikwuru ọsọ mmiri wee dabata Amansi. Good.
ehe ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gaala ka m kwukwa na uche m nke nji bụrụ mmadụ. Na mbụ ana m asị ka mkpụrụ obi ya bụ nwata nwoke onye nke egburu egbu na mkpụrụ obi ndị niile a napụrụla ndụ ha n'ike otu a zuru ike na ndokwa. Ise, wee na-ekpekwanụ sị ka Chineke nna kasie ezinụlọ ha obi, ma ndị ezinụlọ ha ma ndị enyi ha na ndị ikwu na ibe ha ndị niile ụdị ọnwụ a metụtara. Ana m asị unu ndonu, dibenu. Wee na-asịkwa onye ọbụla hụrụ ozi a nyere m aka tụsaa ya, onye ọbụla nọ aka na-achị steeti Anambra nso bụ gọvanọ Charles Chukwuma Soludo, nye ya ihe onyonyo a ka o kirie ya, maka na amaghị m ma ọ bụ na ihe niile na-eme na steeti Anambra na onweghị nke ọ na-ahụ gbasara otu okwu ahụ o kwuru izuụka ole na ole gara aga na mba Amerịka, ebe ọ na-agwa ndị steeti Anambra nọ Amerịka okwu, ebe ọ sị na 99.99% of ndị omekome niile ejiderela na steeti Anambra kamgbe ọ batara n'ọkwa bụ ndị Igbo. O nwere ihe onyonyo m mere mgbe ahụ m ji wee sị na elebakwanụ ya anya ọfụma na Soludo ekwughị okwu asị. Ọ sịghị 99.9% of ndị omekome niile na-enye nsogbu na Anambra, kama ọ sị na 99.9% of ndị niile ha jiderela bụ ndị Igbo. Ma otu ajụjụ m jụkwara n'ihe onyonyo ahụ m mere ụbọchị ahụ, maka agụpụtara m ebe ole na ole ndị Fulani akparala mkpamkpa na steeti Anambra kamgbe Soludo batara n'ọkwa. Agụrụ m ya na ya bụ ihe onyonyo wee jụzie ajụjụ si kedu ihe mere na ha bụ ndị ugwu bụ ndị Fulani ha kpamkpamkpa na be anyị anaghị emetụ ha aka. Ndị ọrụ nchekwa niile e nwere na steeti Anambra nakwa n'ụfọdụ steeti ndị ọzọ dị n'ala Igbo anaghị emetụ ha aka. Kedu ihe kpatara ya? Mana ọ bụrụ onye Igbo mere otu ihe ahụ ha mere, a ga-achọba onye Igbo ahụ, ọ gbabagodu n'ime ọnụ, a ga-achọba ya ebe ahụ ma kpụpụta ya. Ọ tọrọ m obi ụtọ na ọ bụ ndị ọrụ agụ na-eche mba bụ ndị Operation Udogachi bụ ndị bara n'ọhịa wee bute ozu nwa amadi ahụ onye nke egburu tụnye na mmiri. Mana ihe ọzọ m chọrọ ikwu bụ ha bụ ndị ọrụ nchekwa Udogachi, dịka unu barala wee hụ ọhịa ebe ya bụ ihe nọ wee mee, unu makwa na ndị ahụ ka nọ n'ọhịa. Ọ ga-amagbu onwe ya ma unu chụwakwa ndị ahụ ma chụọ ha ọsọ ukwu eru ala. Wee na-asị unu bụ ndị ọrụ Udogachi, anyị ahụla ọtụtụ mgbe unu bupụtara ndị omekome na ndị ori unu jidere, mana anyị ahụbe ma otu onye ugwu n'ime ndị niile anyị hụrụla. Wee na-asị ebe ahụ unu bakwara n'ọhịa egosiri unu ebe ahụ ka ya bụ ihe nọ wee mee ọkwa ya. Unu matakwa amata na ha bụ ndị ugwu ka nọkwa n'ọhịa ahụ hapụbeghị. Ọpụpụ niile ha ga-apụ bụ nnọọ ka ha jepụtụ, emechakwa ha ka ya laghachitakwa azụ. Ilekwa ihe anya nke ọma, ị ga-amata na ha bụ ndị omekome ndị ugwu a na-eme ihe a. Ụfọdụ oge ọ bụghị na o nwere ihe ha na-erite na ya, ọ bụ nnọọ ka ọ bụrụ na ha na-arụ arụrụ ala. Gwakene m ihe ya bụ onye omekome makwa na ihe ha bụ ndị omekome ga-erite n'isi nwanne nke nwoke ya dị na nwanne ya nwaanyị. Ọ dị na ya ha enweta ego ka ọ dị na ya, onweghị nnọọ uru ọ bụla m hụrụ ya bụ ihe ga-abara ha. Mana ọ nnọọ ile ya anya nke ọma, ịhụ na ọ bụ ndị kpachapụrụ nnọọ anya ka ha rụwa arụrụ ala, ka ọ bụrụ nnọọ na a na-arụ arụrụ ala. Oke na ọrụ anyị ka ọ bụkwa ịkwụsị ha. Wee na-asị otu aka ahụ unu ji wee na-anwụchi ụmụnne anyị mgbe ọbụla ha mere ihe iwu obodo na-asọ nsọ, bụ ndị na-etinye aka na izu ori na ịtọ mmadụ na ihe ndị ọzọ dị iche iche dị njọ nke na-emebi obodo. Ana m asị na ọ ga-amagbukwa onwe ya ma unu were otu aka ahụ wee chụwakwa ndị Fulani a bụ ndị na-ebute ala dị mma na be anyị. Maka na arụrụ ala nke ndị a karịrị, ma agbakwa nkịtị ihe ha ga-eme anyị n'iru karịrị. Ọ dị mma ka njedebegodi ebe a. Gị onye na-egere akụkọ ụwa m, ịmarala etu anyị si eme ya, deere ebumnuche gị, otu isi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị wee na-asị gị jide ka iji. Onye a sị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụhụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook na Instagram ka na-ahụhụ onyonyo, pịara m follow. Ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ, ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ,
Igbo mụrụ nze mụ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise, ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya maara gị mma onye nke m. Udo dịrị unu.